mbube eji eje mba n'oko odogwu nwa mụtara tie ukwu Nze Azielomma nwa ka ibe ihe n'oko ka na-etu gị ezigbo nwanne m na o ji adịrị gị na mma obodo anyị na-arị oge ahịhịa osi gị pụta gane ka idoziere anya kokoko were mana ma Nze Azielomma n'oko ndị ikwu ihe jidere m ijebe n'ije ejebe Nze Azielomma idebe anama n'ije ha nalụ mbube elu ọdụ mmụ eze ka bụ obi na-akụ eze na-etu ngaba na-ekene eke n'ụlọ nke ne mmụọ na-emeri gị ibe si n'oge adịrị gị mma na eke dịrị gị mma na ọrịa dịrị gị mma na abụọ dịrị gị mma na nkwọ Nze Azielomma nke ga na-ekwu okwu ya oke ibe nna na-enenu nwa aka nwa Nze Azielomma Alize nwaanyị alọbụ n'oko obodo gị na-emere anyị ibe ọma ụmụ okorobịa na-ebere ka ebere ọma Nze Azielomma akwado n'okpuru gị mgbe ị tiri ụdị ụtụ ihe ngwu n'eziokwu ọkwado gị mere ụmụ okorobịa ihe ngwu wee bata na nrụ igoro moto bunyeba n'ofu n'ofu Nze Azielomma ọkwado ibe mere eme ka na-ekwu n'eziokwu Nze Azielomma n'oko ibe niile nọ n'okpuru gụbanja rụchara ụlọ elu Nze Azielomma ogologo rụrụ transfọma mbute transfọma bụ n'ihe mgbu n'eziokwu ọkwado mgbe ị na-achọ ọchịchị ka gụ na ndị na-achị wee mee ibe ma wee dị mma Nze Azielomma n'oko ịnakwado ibe na-akọrọ gị ibe niile imere Chukwu na-ahụ ya anya ndị iche bani na-ahụ ya anya anoko na-ahụ ya anya mmụọ na mmadụ na-ahụ ya anya ị ga-adịkwanụ ka echi maka na echi adị agwụrụ agwụ ọtụtụ nke ga-eme gị na ọdachi ekwekwene ya ọ bụrụ gị na-atụ nkwe na isi rukwe ya kube ị ga na-aga n'ilu ọlụọma gị na-edere n'akwụkwọ na-agbasara ụwa niile na-ahụ ya anya Nze Azielomma n'oko odogwu bụ ọsọ ọgụ ọ natara dike mma ofu onye na-ekwu maka ya nwere ibe ọ na-emenụ onye ọbụla na-atụ na-akpọ ya aba o ji ihe ọgbụrụ ebi o jide ala ebi ọkwado nnene Nze Azielomma n'oko ọkwadogo na-akwụrụ ụmụazị ụgwọ akwụkwọ na nkịtị okporo onye si ụjọ ya mebe ya ọkwa na mmụọ ọkụ si bịa n'eziokwu ọkwadogo ugoro ibe devunye ndị ụka igwe eji ekwu okwu igwe na-enye ọkụ ọkwadogo goro enye ndị ụka na nkịtị ọkwadogo rụrụ oche Azielomma wee bunye ndị ụlọ akwụkwọ ọtụ ụmụaka na ọba na-ana ka baba egụba akwụkwọ ka ibe baba nụba n'ofuru n'eziokwu Nze Azielomma n'oko anoko na-eche gị ibe niile nọ n'oko na-eche gị nwoke na-eche gị nwaanyị na-eche gị ka ị gaba n'ihu na oge adịrịghị na mma ịchịba na ị ga-achịta mma ebe ịchịtara ihe mgbu chịtaba mma nke oko ji akakwa ibe ya mma Nze Azielomma n'oko odogwu ebe ọsọ ọgụ odogwu eji eje mba onye na-ekwu maka ya na ọ nwere ihe ọ na-ihe mee onye nze ị ga-akachakwa anyị na-enekwe gị anya ọma ha bụkere ndị na-achụ gị na bancha jekwa ada itie mgbu na ndị ejeghị eme gị ibe Nze Azielomma ndị gwa jidere m ndị oji adịrị gị na mma gaba n'ilu ọkụ igwe batara n'ihe mgbu n'aka na-agwahụ ya anya Nze Azielomma ndị be anyị ekene m ụnụ ya Azielomma onu ndị Aguata Azielomma onu ndị Aguata nnukwu mmadụ nwoke chizugo nnukwu mmadụ ọ nnukwu mpaka ewu nnọọ Azielomma nnọọ ọ nnukwu mbụba nnọọ o ruru n'ibe a na-eme na mba dị na-akarịkwana ịhụ n'ọkụ ndị Igbo asị ibe kwuru ibe akwụdowe ibe anyị jiri bịa ala anyị mụta ibe n'aka n'okwu anyị akụziere ndị mba na-enene onu ndị Aguata na ọ chajakwa asụ mụ ị na-eme anyị n'ihu adịm ka nwatakịrị ị ga-ewe onu ma ọ na-ada ka isi okwu kara nka o wee wụ na ugo nna m tiri m n'aka ka m ji eje mba ya wụ eje a na-ahụ isi ije ana m ekene ndị na-ege anyị ntị abịa m na mgburu Azielomma biko kọwara ya ụwa Azielomma onu ndị Aguata ana m ekene nnọọ n'ụzọ pụrụ iche daalụ nnọọ were afọ m ezigbo afọ m Nze Chukwu anya alụ nke eji ọzọ Azielomma wee mara ọ na ngwuru ya ka ị nọ taata wee na-asị gị nnọọ na ọ ga-abara gị daalụ Nze Chukwu Azielomma one n'oko adịghị ebu chacha anyị nụrụ ibe na-abịa ka awụ ka ya na gburugburu onye ga-eje
ndị okenye kọlọgbo egbe ndị okenye kọlọgbo egbe da wee sụ mba ka anyị werekwe n'anya ka anyị were ọkpa chọọ ife daa na mmiri wee gbakọtara ka njụọ biko gịnị ka ị na-azọ and ka ọ kere anyị brief history onye ewu na ibe ị na-akwado n'ọdịnihu. Nnọọ dịka ya nsi wee lechaa anya abụ m onye oko and ebe anyị si wee nọrọ sinsi m toro n'oko ka m toro and ibe niile m na-eme ewu n'oko so ejighị m abroad ibe niile m ji aza Azielomma ahụ n'oko ka ọ dụcha so m wee lechaa anya ọwụ na m ụrụ 43 years taa n'oko ka 43 years ihe wee lechaa anya n'ihe na-eme n'oko be anyị dịka ihe oshi gbatakwuru n'ụmụ okorobịa be anyị na ibe anaghị aga ịtaji na oshi aka and based on onye nọ n'ụlọ ọkụkọ Igbo nọọ ọkụkọ Igbo ya eji nwayọ mara ibe ha niile aha wee nwee ike ịchịkọta ya n'oko be anyị anyị wee dị na mma wee lechaa anya ka oko si adị and ụmụ okorobịa niile bụ ndị enyi m nwoke nwe onye mara ya anaghị anọ wee lechaa anya wee sị mba na nhapụcha ụmụ okorobịa be anyị ka onye ọwụ na jebe na be anyị anyị ha dị mma wee sị na aga m apụta ka m bịa duo ụmụ okorobịa be anyị maka abịa m ịchịba achị abịa m iduba edu na onye ọchịchị nwere ike ịchịrịba chịba aba n'ahịa mana onye odudu ji edurube dubatawa n'ụlọ ya wee ruo ala ekwe na nkwa so ya ka m lecha anya wee sị eji m eme nwunye wee jiri aka m pụta ka m chịkọ ụmụ okorobịa be anyị ọ ya wee buru n'ogu nnọọ. Daalụ. Ya n'okwugu ịsụ na ọkụkọ Igbo ya ịma ndị Igbo sọ crickles and crackles ịma asọkwa ụsọ ibe nọ n'oko gbatakwa n'ụmụ okorobịa maka ka ọchịchị bịara ahụ n'ụmụ okorobịa ndị ekwe na ndị ekweghị ka aka mgbe jụọ ọgụ onwenugo ọchịchị onwenugo ebe iji bụrụ ọchịchị kedu mgbe ọgwụ kedu ibe imegasịrị mgbe ọgwụ ejije ahụ ahafụrụ ịbịachizie ụmụ okorobịa oko niile. Thank you. Almost na ndụ m niile ka m na-etolite onye ọchịchị ka nwụ n'otu niile m nọ ya ka m ji wee lechaa anya 2012 vileji anyị wụ ihe m wee lechaa anya dịka ọ na-aba oshi agbasachi n'oko ka oshi agbasachi be anyị wee sị mba ụmụ okorobịa be anyị wee nọkọta ọnụ wee sị na anyị ga-atụ adọ ndọrọ ndọrọ m ọchịchị ebe dọcha ya na 2012 a mụnwa wee winu wee bido chịkọba ụmụ okorobịa be anyị wee chịkọcha mgbe m na-achịkọkwanụ a sị na ha akwụdola eze ọdụ ka eze a na-achịka so na-amụta akaala eze ọdụ ka eze agwụrụ agwụ so n'uto ma ndị ezekutiv ma ndị ụmụ okorobịa be anyị niile wee kwudoro m n'uto n'ezigbo ihe m bụ n'obu m chọrọ ime na ụmụ okorobịa maka ndụ m niile agụkarịta na ụmụ okorobịa bikọs ebelivu m n'ihe m ma apụta ụtụtụ echi mgbe ọgwụ n'ụtụtụ eke ngụ n'irie ebelivu m na okorobịa ọnwụ na-enweghị ihe ọ na-eme enwe ihe kpatara o ji jewe ibe mmadụ ọ ga-ebi aka n'ebe adọ mma m wee kpọkụ n'ọba sụwa mba na achọghị m ka e nwee onye enweghị ihe ọ na-arụ na vileji anyị m wee chịkọnọtakwa mgbe m na-achịkọnọtakwa ha be anyị na-awa nọ aka ọrụ ụzọ na Disemba nsụ mba na ebe Chukwu nwere ihe o nyere anyị wee nyofute wee nwee ebe obere ọyị Chineke dobere anyị wee kpọkọ na ụmụ okorobịa anyị jee welebe ọyịla ahụ mgbe anyị na-ewelekwana nwa ọyịla aha Chukwu dobere anyị nwee ike iji wee na-aga n'ihu ọmụnwa wee onye ijiji were katapila rụọ ụzọ na vileji m tiwe ụzọ na sọmeria ụzọ adịghị ndụ mpa mmadụ onye ọ na-akwụsị iji aka ọrụ ewere ma ọgụ ma mma fụta ọrụ ọ mgbe m na-achị enekwana m anya mgbe m na-achị aha na anyị na-enwe nsogbu ọkụ ya wụ ibe anyị fesi karịchara ejekwana ụmụ utu ụmụ okorobịa ibe anyị si ebute ego wee je gote 300 kVA transfọma wee mee ibe dị n'ime dọ ya na be anyị and ọdụ ka ya ahụ ya anya nke m kwuchara eje hụ ya nne anya na ọ na-awa na a na-akụ ọkpom ịbata na anaba anyị gbabata vụrụ anyị gbụwara nsụwa mba na anyị ga-enwe geeti o ji awa egbe bịa anyị akpọchie geeti ọkada na geeti anyị jetinti geeti ọdụ ụzọ geeti isii sekuriti geeti ọ dụcha n'ihe mgbube anyị ọ mgbe m na-achị wute ndị nkwado m bụ ndị ezekutiv m ka m ji wee mee kwancha niile na ebe ahụ a na-abịakwa na ụmụ na be anyị wee hụ na ha ọrụ be anyị adịghị mma ebe a na-eme mitin n'ihe
wee sụwa mba na anyị esi ebute ego ka anyị jee mana wọd họl aha dịka na ọchịchị ma anyị mekwara na ihe ndị a wụwo ya dịka na-eme anya ụfọdụ ụmụ okorobịa be anyị ndị anaghị amụ ọrụ and bad willing na onye ya akwadorobe akpọkọrọ bidorobe ịmụ ọrụ ụfọdụ na-amụ ọrụ ụmụ okorobịa be anyị enwekwanụ ndụ nke anyị goro bọs ya lụ 318 sitters ịbụa ji ụmụ okorobịa ihe ka onye ọna wee gbawa mbọ ka anyị dụchọ na ihe ọjọọ na o nwere nwanne anyị nwoke mana edeghị m akpa aha ya mana ọdụ to verify mgbe anyị na-ele anya ọbịa ka ọ na-eme ihe na ha mkpọkọnọta ya tinye n'ọyị la asị ngwa natawa ego ọyị mgbe ọ na-anatakwana o ji wee lụfọ ọrụ nsampalụ nụọ nwaanyị biri ihe ọ na-eme n'otu de ibe aha wee kwụsị so mma ha ngụba ji eji na-eme anya na be anyị na ọtụtụ ihe na-eti ụmụadị be anyị n'ibe ụfọdụ uwe ihe osise wee na-anya kpọba wee sụwa ọwụ na ị na-ese ihe osise anọ ịnọ na nwaanyị na ọlọjie n'ime ụlọ be esebe esejina na striti be anyị ọwụna onye na-elekwana ya ele si be anyị megịnị pụọ so anyị mekwara n'otu a mekwana ya ati ihe osise kwụsị na be anyị so abịakwa na be anyị mana na vileji mmụ dominati by Catholic Church anyị na-anya n'ebe anyị na-akacha ụka a na-abịa edebere anyị 7:30 March panidie ma spika eji aka ụka nyọkwa ndị nna achịwụ ndị executive ma ndị youth be anyị ji ego spika am generator 300 kVA 30 kVA dọbara ndị ugbo St. Dominic Catholic Church ihe ọdụ ebe ahụ n'aka na-eruzi abịakwana ebe anyị ncha niile gụrụ ugwu n'ugbo okoko primary school oko anyị lụrụ oche 10 ka m na-achị mụ na ndị executive ndọidie oche ụmụazị na-etukwa ọkwa na ụmụ anyị nwa na onwe anyị anaghị agụbi ya mana anyị mee ya donetiela ha so mma ha agụba mkpọwa ma ndị single handed nkwụwara mana ọchịchị m and my ndị executive and aka m nwere one of them ya wee chọọ ime ya interview and anakwana ụmụ eme na ọsọ village m ụfọdụ ndị village anyị dị iche iche batakwa anụ gbasara agbasa bịakwutere m n'one m na-esi menwe ihe ọwụna ana m eme ya so onweghị ebe m na-akpa oke na ụmụ okorobịa and ịbịa ka m chichakwara ndị youth ruo today aka m na-eme ihe ọma kwesịrị m ime asị ezigbo nwa amaala oko last year eji m na primary school oko ugbo okoko and eze na primary school akpọrọ m ụmụazị na ise ebe a never scholarship for 1 year so ya wụ ibe m nechara anya wee sị na experience ka nkụ abịakwara na ọchịchị m n'anya na o nwere ụmụ agadi nwaanyị ndị di ha anọzi and ọ na-esi ike vili m nri abịa mara ha na-eri ya nyọkwa ndị executive mma ndị YouTube anyị igoro ha bag of rice ka ebe so ka onye ọbụla wee nwee ike isi ebe ahụ wee ribe ibe so ngụwa chiji chi ya abụ mana ndụ ncheta ma ndụ m echeta and ịma na onye ndu ọwụna agaghị emecha ihe ọwụna na onye ọwụna si wee like ya so my little capacity as ọzọ Azielomma all the experience m nwere na steeti m wụ ihe m because ebe m na-eje federal ebe m chewu steeti the experience m nwere as the governor of ihe m njicheba ka m ji wee sị mmasị a ibe na-akpa kparawa mgbe m nedoro ndị ihe m ụkwadịzenụ mmasị ahụ ka ọ ga-adị n'oko and mgbe ahụ m na-enedo ndị ihe mgbe anya the experience m nwere mgbe ahụ m ji mee ihe ndị a eruzi ka nke m nwere na maka na nke m nwere kịta ọhụrụ kịta ihe wee nwezie m prọfesọ ka m nwụ na so m ijizie wee jee oko ya ka m nyecha anya wee sị na eji m enedo nwa ụmụ okorobịa oko niile anya ọ ya ka m ji wee na-apụta. Thank you. Daalụ. Biko anyị ga-akpọfu ya ọsọ ọ ji adị ihe azakọzi nke dịka constituency bịawu steeti gị mana ọ vileji wụ ihe mgbu nwere ike ịkọwara anyị ya as a reference point ya iji wee maatụ other villages nọ n'oko onunu ha to compare other villages kedu village na onye dị n'oko na onunu ha then ikwuru okwu oil ọkụ ụdọ oil ndị federal steeti ịkọwara anyị the oil ọgwụkwa na ọ ji amasị m ya dị asoro ndị ọ ga-ebisara then ịgazi na nke ịtọ ihe ndị a ikwuchara n'ime n'ihe nwere ibe anyị nọ go and verify ọ ga-amasịkwa anyị nọcha ebe a ejetụkasị anyị aka we pick it one by one wee gosi maka ọ gosi nke afọ n'anya yes
so ama m ịhụtara ihe kwuru gwa gaa n'ihu. Nke izizi bụ na anyị nwere ebe oko na-ese ebe na-ese n'oko anyị nwere ezioko ahụ abịakwa na ndụ ka wee bu ibu ha aka ihe mgbu wee bu ibu iwee gbalata n'ezi abụọ anyị nwere ezi abụọ n'oko ha bụkwara ibu anyị nwere vileji a na-akpọ Udo n'oke ala n'oko ha bụkwara ibu wee nwezie ihe mgbu wee nwezie Ifite vileji nke dị n'oko ya wee ebe oko na-ese so olumoso na inebe anya by map o ji awa anyị ka epekarịchara na inebe anya by map anyị nwa ka epekarịchara mana mpekarịcha anyị aha awụhụ na ọ na-epekarịcha anyị ka eji ebunche anyị maka anyị wọdụ mkpụmkpụ emile oke ịka ya agbatụkwa ya ọba na ọyịrị na ọmụ na achọrọ ịnụwere onwe so ka anyị jezie ịma onweghị obodo ebe m si ọnwụ na enigwe ka m siri tu ọ na obodo ka m siri pụta awụ m ofu nwa na Agreju yes and ịbịa na Agreju ugbu a ọ na-adụ ka ọrụ yutu ka anyị agbafuru maka ụmụ nwaanyị emetene ndị okenye emetene mana ọ bịa na yutu ọtọ maka ndị ukwu na ndị ekwe ngwe jụọ dịka isi kwuo na ihe ngwu so na ndị pekarịchara na ọdụ ka ọ ya pekarịchara na eziokwu na ihu abụọ and the rest ezi abụọ biko odododo onwere nkwerekebe kalago obu ijije afụta na ihu ijije fezi oko yutu oko niile wee chịtaba mma gwaga n'ihu nnọọ ihu ijiji kala m obu bụ na ọ na-esi ene yutu be anyị anya and my experience m nwere na-anọkọ wuti ndị mmadụ ma ndị okenye ma ndị pụrụ apụ ma ndị batara abata wee necha yutu be anyị anya wee so na ofu obere ibe na ibe a na-edikarịchara wa onye ji edube and onye ahụ ya edugwube ga-echikọnwụ ọnụ wee necha anya wee sị n'otu a m chọrọ ịbịa na amagoro m ụzọ ibe n'one ndụ mgbe gboo na-emekọrịta bụrụ onwebe ha ji chịkọ onwebe ọnụ na aga m anaghachi na akwụrụ m ibe ahụ asị ezigbo ibe njisi eji m echi ebe ha wee bido maka na mbido enweghị gold dị n'oko wụ ya ka m na-ene anya m chọrọ ije vute mba gold dị n'oko bụ ọgụ na mma nke anyị ga-eji wee je maka na anyị nọ n'ebe mbuze na-arụ ọrụ nke anyị ga-eji wee na-eje anyị onye ihe mgbu onye Ifite onye Udo na oke ala na onye ezi abụọ anyị ka ọrụ n'eziokwu anyị ewekọrọ mma anyị jebe n'eziokwu anyị na ndị eziokwu rụchaa ọrụ o mee na anyị adụna n'otu ka anyị chi ebe a bịa rụọ ọrụ n'eziokwu kpọchi olu kwere ndị ezi abụọ anyị echikwa na adebe ezi abụọ kpọchi olu Udo na oke ala anyị eje kpọchi olu ihe mgbe abịa kpọchi olu Ifite anyị eje ya wụ mmalite izizi mụ asị ije wee unite youth oko ka anyị wụrụ ofu ya bụ ibe bụ m n'obu na m chio na-ehe m uvugodi ya na anyị ga-adị na mma bikọs na ọnọdụ na mma ihe ọma ewee na-abịa ịdị n'otu ewee nwee ike na-abịa ọtụtụ ihe ọma niile bụ n'obu ma ha wuchimeje ha agụcha ebe a iri nne thank you a sị na ile ọma ka eji na-esi aga na ogu biko ọchịchị ga dịka anyị nekwara anya ndị juru na be gị ọsọnsọ ndị ihe mgbu ma maka ihe ọma gosi ihe ọma go odezukwara oko n'otutu onwekwere ndị yutu ndị ọzọ na-ekwere anyị ejewego from ezioko from ezi abụọ from ihu ana na oke ana na ihe mgbu a onwekwere ndị ọzọ inwekwere ndị nwere bika ọzọ nnukwu nna m ụsọ Igbo na-abịa ya ọ naghị si jikọọ ihe mgbu wee kwuru na ba awụ na nna nọ one umbrella ọ bụrụ na ọ na political party ma na nke awụ nke anyị so ọ ihe ọma imere n'ihe mgbu o dekwere ude baa ọda mpọ oko niile a ejije awụ agba na yes na ibe ahụrụ ọwụ na ahụ ka o siri dị daalụ nnọọ enekwanụ m anya ma na ibe a na-eme na enedi m ije na mpụta ma jee na nkuku oko niile ahụ ebe eke n'ọzọ pikicha ndụ mụ na ba ga-anọ wee hazie emekwanụ m na ebe oko na-ese aha ahọchakwanụ m ndụ mụ na ba ya anọ wee dozie oko andị ahịa ọma oke owu obodo pere mpe mana ha agịrị nne and o nwere ilu ha na-atụ abịa ha sịgụ na onwe ha ebe onye oko ibe ya ama so mgbe m nwekwanụ gọvanọ steeti m ndị vileji ise ọwụna na-eṅomi anyị eṅomi
and anyị wụkwanụ ndị eji ama atụ. Onwe ibe o mere anyị ụfọdụ ụmụ okorobịa okorobịa ọsọ ụfọdụ ụmụnne nwa ya na-ene anya nwa ya anya nwe ibe ọ na-eme ọsọ ịbakwa na yutu ihe maka na ọ ibe eji ama atụ and nwa ya ahụ anataba ya duto mgbe ahụ nna-achị enwere a lot of things i mere initiate wụ ya na-enye ndị be anyị nsogbu. O nwere ọrụ anyị na-akpọtọ mba ịtọ na be anyị ọ ya wụ ọchịchị ma ebelive ụmụ Okeke rie Okafọ erie ọrụ ahụ akpọkwana m ụmụ okorobịa weda na ị na blọd ma ị nọ n'ụlọ atụtụ akwụkwọ anaghị akpa oke na ya ije abalị n'onye ọbụla i wetara ya ihe ọbụla iji eje eme were bara onwe ụfọdụ ji wee bacha uru ụfọdụ ji wee mee ihe dị iche iche ma ndị na-agụ akwụkwọ ji eme ihe ọbụla ha nọ n'ime ya. So ya bụ ibe njikọ n'otu ijikọkwa oko na okobe anyị wụ ụmụ okorobịa okobe anyị ga-adị n'otu bụ na mma. Thank you. Okay. N'ihe gbasara ibe eji mara obodo nke izizi wu ọkụ dịka isi na itinye transfọma, nke abụọ wụ ezi ụzọ anyị na-ebute development, then nke ịtọ sekuriti ine anyị na Anambra steeti ọdụka emetecha anya mana ọdụka ọ na-erite na sekuriti. So na ka ọ dịkwa na ọchịchị ga-eme kedu ihe ị nwere at the security aspect ihe gbasara nchekwa obodo, kedu ihe ị mere because recently ibe anyị na-anụ agbara n'oko anyị amaghị ndị na-agba, anyị amaghị ndị a na-agba mana ọkụ ole ka agbara n'oko. Kedu ka isi jee mee udo tọrọ atọ wee dị n'obodo? Thank you. Ị ma na awụ ụmụ gọvanọ nke Anambra steeti mana asị onye ndu ụmụ okorobịa mgbe ụmụ okorobịa village obodo ụnụ dị n'otu chịkọọ ọnụ ọ ya wụ ọ na-eweta aka taa ruo obodo ọbụla nwere okorobịa bifo ohi abata ebe ọ na-eshi ike. So mgbe yutubu anyị chịkọrọ ọnụ o nweburu ndụ chịrị achị a na-akpọ awụ mgbe ọbụla ị na-ekwu okwu a na-asụ ha agụ na-abụ anyị iwu ndị ezekutiv onye and anyị eṅomiri m ihe ọma bụ mgbe maka na ọ na-awụta anyị ruo ụgwọrọ anya kụọ ogene onye eziokwu Agbata onye Ibite vileji niile dị n'anya esokọrọ mgbe anyị akụecha ekwe n'oko wuru onye ohi na-enecha ndị iji abịazu ịma na ohi anaghị ezu ibe ya and ilekwe n'anya na ọkwa na oke nọ n'ụlọ na-agwa oke nọ n'ama na azụrụ na ngịga yutubu anyị bụrụ jikọọ ọnụ wụrụ ofu na-ekwu ofu na-eme ofu ohi ya na-aba anyị mkpololo m na a na-abata ndị be anyị niile amara na o nwere ihe na-eme maka onwe onye chọọ ka emebiela ebe ya. So anyị ga-etinye anya n'ime ya and ihe gbasara sekuriti awụ ibe a na-ekwu in public ọ ibe dum ụda ume ụda nke adụ anyị n'ime ọ mgbe anyị bajiri anyị enwee ike ikwu ibe dị iche iche. Thank you. Ndị be anyị na-anụ ya asa abịa nwa na-ele onwe ya ọgwụgwụ ka niile ka m na-abata maka m na onwe m na-ebi ana m ezi onwe m maka ịnụwawa okwu ji onye kọtụmakpụ ogbu polisi ụchafta osu amịrị onwe ya ugbu a daa na owe ọsọ ọnwụka ahụ ka m na-aba mana ma onye kpọrọ m ma ọ na-esi nabata m mere obi ka m bịa na-ajụ aga nwe ka eji ajụ ọdịnihe kụkọ m ọla. So anyị kenere gị wee na-asị na o ji agazi ya wee echiche gị na ibe ibu n'obi ga-abịa na mmezu. Okay, so o nwere time m ga-abịa sị gị ibe a na-akpọ ya wụ express yourself. Ya wụ n'ime express yourself ka anyị ga-aba before conclude. So n'ime express yourself a ị nwere chance ikene ndị iji ekene ịjụ ọha ndị iji ajụ ọha ịkwụzi ibe gwọrọ ndị ibe dugwu n'ogbu na ibe ndị ọzọ ajụrụ gị iji emepụtazi aka ohere edọrọ nkịta. Thank you. Take your time. O nwere ibe ndị na-enye anyị nsogbu si 2014 bụ maka omenala oko culture anyị na-akpọ ya okponshi ibe aha so n'ibe jikọrọ ya uto oko niile jikọọ oko niile ịnụ na a na-eme gbara bata ya nene ya. Anyị nwere a lot of challenges in 2014 ruo kịta ọ 11 years anyị anaghị emeji na and then na-eme anya wee wụ ije obodo dị iche iche youth be anyị eju ebe ahụ na-enene mmụnwa ahụ mana ịbịa ba na be anyị nke be anyị emechi ya. So asị onye isi ụmụ okorobịa na nwụrụ Chineke mee ebere ndị youth oko kwado m anyị ma na abịa na omenala nọọ igwe wuo onye isi n'ụzọ omenala obodo ọbụla before ị bịa na nke gọọmenti wụ president general ụmụ okorobịa na-eti mmọnwụ eti mana omenala obodo ka ọ bụ
and abịa na ọchịchị m na mbanye aga m agba mbọ hụ na mma m ga-epikie ndị ọnụ na-eru n'oko ma ndụkọ ọchọ ma ndị OPU anyị eje mitie igwe be anyị wee nwee ike isi ya nna anyị onwe ebe ụmụ okorobịa okochi mejọ gị mere eji ha emeji ibe dị otu a ọ bụrụ na ịkpafu anyị kpanye anyị na mkpa ahụ maka na mkpa ahụ ahụ oloba akaloba onye ahụ ọkpafu ya n'ọnwa ka anyị wụ na anyị ka na-awụ ahụ n'ahụ gbaghara anyị afielu na anyị wụ ụmụ anyị je yọcha nna anyị onwe mgbe nna anyị ya uti ndụso anyị je ya asa anyị na ba na ụlọ amaghị ibu nne maka na igwe wụ nna anyị na mmalite m na ibe m bụ n'obi ibe m chọgoro ime aga m eme ya o wee si ebe ahụ na-enyerekwa ụmụ okorobịa anyị na-ahụkọrịtakwa onwe anyị o so nọmba 1 mana eje eme eje asụ nwa okorobịa nke a na-eje n'ike eje m eje ya tụọ anya na mee ya ka o ji ahụ mechaa ya anyị nweghachi oko niile enwe aṅụrị na ya so nna anyị ụmụ okorobịa oko unu ene n'anya ihe ndị a na-egosi ụnụ ma ndị na-apụta ekwu ọtụtụ ibe dị iche iche unu ama mgbe Jizọs bịa n'ụwa ọ na-echi wee kwutọ ya ama ọchụ mụọ mmadụ nkịtị so mmadụ nkịtị ka m bụ agaghị m apụtasị ndị yut oko na mma jee golobe na-ego ihe moto n'ofu maka ba ama na-achị wee na-aya ụmụ okorobịa oko ka ụnụ pụta n'igwe kwado m na aga m mụ na ụnụ ga-edochikwu mba anyị onye weta alụ nke ya eweta m nke ya anyị achịkọ ọnụ maka na agwara m ụnụ na mkpi nkugobe anaghị abụ ịnwụ eji m ọkpa mpụta enweghị m onye nọ n'akụkụ ji ahụ were aha ma o je metọba and amakwu m ibe a na-arụ asụ ọkụkọ Igbo ịchọ ịrụ m ọrụ n'isi asụ ngo bịa na-arụ ọrụ nya bifọ ị bịa so ama m ntọala dị n'oko wee na-ayị ụmụ okorobịa ka ị hapụ ị na-anya ibe ndị a na-egosi gị ama m na o nwere ndị mụ na ha na-achị and onye mụ na ya na-apụta n'ibe bụ gọvanọ steeti enwere m experience as gọvanọ onye ahụ nwere experience as gọvanọ na ọ na-anyị kwupụta isi ọrụ ọma nke nlụ ya kwupụtakwa ọrụ ọma nke ọrụ na steeti ya ewee tụne ọrụ karịa m atụnyere nlụkarị ya na ama na ọmụ ji alụkarịta na njebe n'oko so na o bukara m na ama m ihe m na-eme wee yọọ ya utu oko niile ana m anọkọ utu ndị ọgaranya niile dị n'iche n'iche naanị okwu ha na-ekwu and ọnwụ na ha kwado m jebe aga m ekpokọ ọnụ mee ka ndị ọgaranya niile ha dị iche n'iche nwee ike ị na-abịa nsotu ụmụ okorobịa oko nyelebe aka maka na ọnwụ m ji enyere taba mana aga m edube dụsọ na enyere ndị yut be anyị aka dụsọ na enwere ndị na-enyere yut be anyị dụsọ na yut oko ga na-aga n'ihu and nkwa nke iji m kwere asị sacrifice nsị na aga m emere ndị oko utu ma ya executive bụ na mụ na ndị executive mụ na ha ji apụta ji atụ ụtụ n'aka anyị na onwe anyị na ihe anyị na-eme wee kpọta mmadụ ofu na vileji isi dị iche iche vileji ise n'oko mmadụ ise ahụ chọrọ ịmụ ọrụ anyị ejebidogoro ebe amụwa ọrụ gosi na ị chọrọ ịnazi onye ọzọ ibe enwe nke ime iwee na mmadụ wee menwuo so agaghị m ekwugbo ụnụ n'okwu ndị oko na-enụ n'ebe anyị si wee doo anya na-enụ m anya eji m emenwu ibe dị na ụnụ ya emenwu ibe dị na m empowerment of the youth ụnụ ga-akwado m akwado m ụnụ ego ọbụla eji arụ ọrụ onwe unu ji eweta anyị ewere rụọ ọrụ so ana m ayọ and afịa ọma na-ele onwe ya mgbe anyị wetara ibe dị mma n'oko ụmụnne anyị ndị nwere ibe ha eji eme ibe ga-abịa nyere anyị aka so ana m ekene oko niile na-ekene villages na-ekene ndị okenye na-ekene ụmụ okorobịa na-ekene ndị nne mụrụ ụmụ okorobịa na-ekene igwe be anyị Chineke dobere anyị ndụ na-eme ka Chineke dokwuo ya ndụ n'elu ndụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Thank you. Ndị be anyị otu aka iji achịkọta ya n'ụbọchị nke taa na ngwuru Azielomma na-etupu oge anyị nọ nsọ anyị because onye dị mma ka ọha na-abịa agbata obi mụ na onye na-esere foto na ndị youth almost half of the oko youth nwa na ebe ya anyị ejewego maka ebe abakwa ha mmadụ ma ndị nọ na steeti ma ndị nọ n'ala so anyị niile ji ofu onu na-ekene Chukwu kere ụwa nyere anyị ndụ taa ndụ isi anyị kenecha Chukwu anyị ekene oko na oko azụ na oko Igbo nnukwu obodo ya ụfọdụ uche na opere mpe mana nnukwu obodo and very ka likes of Alex ekwu eme and Durugawa
igwe ọ na-ekwu na las ekwu eme yes onye onweghị onye nọ Naijiria amaghị ndị a nọ na-ekwu onweghị onye nọ Naijiria amaghị obodo a na-akpọ Oko maka ọba Federal Polytechnic wụ n'Oko ka ọ dị ọwụhụ steeti Polytechnic ọ federal so onye ọbụla nọ ma onye Hausa ma onye Yoruba ma Oko and anyị ga-ejikọ aka ọnụ ka Oko a anyị bụrụ wee do mmụọ obodo maka onweghị onye ma isi ji awụ eze echi ya mere onye na-atụ okwute atụkwana okwute n'ahịa maka onwekweghị onye ma onye oji ada n'isi yes ịga n'ihu anyị ga-ala ka onye ọra na ebe a na mee apia na foto iso wee kelee ndị na-ekiri aka aha m bụ Mr. Christian Raymond ka eji nwata malife chere wee mma abụ onye ihe mbụ vileji Oko Azielomma na ebe a bụ our ex-chairman of my village emeritus new chairman ndị be anyị sị na ọ bụrụ ife dị n'anya azị afọrọ ụzọ mana Chineke nyere anyị a golden opportunity through Nze Azielomma oge ọ chịrị anyị asị our youth leader o mere empower many things change the face of our village iwe obido na ya awụ o mere operation onwe ha ndị ga-esezi Igbo n'ogologo ụzọ be anyị ịchọ isi Igbo igote ya na ọ na-begosi ya ekwetakwa anaghị ebe i sere n'ilo ịma ndị ibe ya utu mụtara eticha ahụ onye ọzọ gba agụgwụ akọcha gị ịma akwụọ anyị 10,000 with letter of undertaking so ibe nna ya yọ ndụba anyị ewu ndị yutubu anyị ema mba anyị so ibe anyị na-ayọ n'ụwụ enweghị ọzọ nwa anyị yọ ka nna ayọ maka odibo ka ọ na-eje gbara anyị maka nwa ụgwọ nwa na-akwụ ya wụ ka anyị sọpọtụ ya ka ọ gbara anyị riba ka anyị wee nwee ibe ndị tere na ya maka oge anyị na-ewu ọrụ ndị aga na-ekele mana ibe ji agba ego fada m since 2016 ruo taa amaghị onye abụghị onye Uhudo village Uhudo oke na village Oko mụ amaghị onye n'ụmụ ji m ka m si wee isi obodo a wee fụọ mana ọ nwere ka o si wee eme o je chekwa Lagos bata Benin je mụọ ọrụ fọnichọ ala inekwe na ihe edenebe ya ọmụrụ ụlọ n'ihi ya ọ mụrụ ihe niile dịka so mụ jecha bata mgbe ọ mepere ebe a enyi m nwoke onye vileji ekwa kpọrọ m na-abịa aṅụ mmanya ewepụta okwu m na-alụ ọrụ fọnichọ egwecha m ụmụ nwanne o na-alụ ụlọ bụ a na-ekwe ha agba m ọrụ agba ha nya wee kpọọ m iwe bido lụwara ya ọrụ since that day m na-alụrụ ya ọrụ ukwu eta agba na ha agụ ma adakwa m ekwu ndị ọgọrọ eticha m lụrụ ma hostel nke ga ya lụ mgbe ọ bịa dụka ọdụ achọwa paspọtụ ụdị eme paspọtụ ọsịsọ ọ dị ka nna kwụrụ ego ndị eji mee paspọtụ mgbe ahụ o nwere krosu gbara bịakwute ya amaghị nya mụ na ya na-agba ọjọọ m ego dị kwụsị ya 40,000 mgbe a na-eme paspọtụ 40,000 ọgwụọ ya chachachacha na-enye ime nnachite azụ weta ego a nye m ya sị m jide ọ na-agba m weta ibe awụrụ nke akụkọ agba maka nna agba ibe m na ya ibe ka ji agba ego fada n'ugwu eta ego fada Adaeze ana m ekene ụnụ afọ m bụ Chukwunwadị Ogbuonye ka ụfọdụ ji Okwuluọra wee mara okwe ndị ji anya ka n'Oko wee mara m dịka azụ onye ụṅara mbụ ana m apụta Office of Vice President Youth Oko under Nze Azielomma iji wee nyere ya aka wee jere obodo ozi ka be anyị wee dị mma wee gaa n'iru ọkwana ya bụ mgbe anyị na-agba maka ọ na-abụ ife dị n'anya anaghị asị na afụghị ụzọ maka ọka ọbana chara acha eji anya were amụ ya ọkwana ya bụ mgbe anyị na-agba Adaeze ekelekwa m ụnụ afa m bụ Mr. Uchechukwu Nwosu onye Ifite Oko ana m azụ ọkwa Financial Secretary Oko Youth Movement our principal n'ebe a nwere ebe njiwere esori n'azụ mgbe ọ gbajuru dọrọ n'Oko ịgbasa bọọlụ o sonyere aka hụ na return kwa that happiness na that aspect and if gbasara ego o nwere that integrity and o nwere anyị sipere harmonize ya wee na-aga so ndị Oko be anyị ana m ayọ ụnụ ọwụ by sentiment ọ ibe onye menwu maka sọpọtụ
ọzọ Azielomma ekene m biko tụkwara m vootu ana m arịọ ụnụ tụọrọ m vootu for financial secretary ememuru m ya emegonye bifo mmemekwa ya ọzọ ọhaneze na-ege ntị ekene m afọ m bụ Igwe Chijioke Nwafọ abụ m onye Ifite ana m azụkwa ọkwa assistant secretary and unu na-anya ebe a ọ na-afụ odegwu a n'ebe a ụzọ eghelego ife ndị asọpọtụ ya bụ dat na ọkpọghị ụlọ onye fụcha ife dị n'ụzọ si na ya akpa ya and sọpọtụ m na-enye ya bụ dat na ka m na-ewin ka ọ na-ewin ana m arịọ oke yut niile ka ọ na-atụrụ m ka a na-atụrụ ya vootu maka na nke a bụ gịnị nke a ekene m ọhaneze ekene m afa m bụ Nwosu Ọṅụchukwu Chuks onye ụmụ kwesịrị m n'Ifite Oko na ụmụ Ezuko. Ana m apụta for position of treasurer Oko Youth Movement under this ọga anyị nọ ebe a bụ Nze Azielomma. Wee na-ayọ mmadụ niile ka unu tụnyere m tụnyekwaziere ya na ihe okobe anyị chọrọ bụ onye ndu, anyị achọghị onye ọchịchị. Biko ka m na-ayọ unu ka ihe nke a bụrụ ihe a ga-eme n'udo na ọṅụ, na-enweghị mgbakasị ahụ, na-enweghị katakata. Ekene m unu. Biko ndị ụka ana m ekene unu niile n'ofu n'ofu, ihe ọma na-abataba anyị. Ọzọ Azielomma kwetere na ọ ga-achị Oko na ndị ọya nwa aṅụrị m wee sị na ya emejere ya provost wee nyere ya aka n'ọchịchị ya ka Oko wee dị mma, maka o tere mbere akwa ihe na-eme na yut wee sị na ọ ga-na Nze Azielomma ekwetego wee pụta wuti full force na ọ ga-achị Oko. anyị kwere m na ya ma alụ ya provost with my ability and capability ka Oko wee dị mma. So Oko niile ana m ayọ ụnụ hapụ ụnụ gara gara girigiri anyị na-eme ka anyị mara nkewa eziokwu, kwee n'azụ. Anyị sọpoziri ime ihe ọ na-opozu ka ụbọchị wee maa mma, ka unity wee bata n'Oko, ka ụtọ wee dị, ka mmekọrịta nwanne wee dị. Wee na-asị ụnụ tụrụ na Ọzọ Azielomma tụrịkwanụ m ka Oko wee chịkọọ. Anyị ga-eme ọfụma. Hold me captive if I didn't do well. Daalụkwa na ụmụnne m. Ọmụ bụ afọ m efuna Nwankwọ Ọzọ Ozuome. Ana m apụta for chief provost Oko Youth. Wee na-asị ka nkene Ọzọ Azielomma. Bụba dịka Oko Jidebe. Bụba dịka Oko Jidebe. Birikwe. Okekerekwe m ụnụ. Biko aha m Chukwu Emeka Sunday Chukwu bụ nna. Nwa ego ebubo Ezoko n'Ifite. Ana m azụ for office of provost 2. Enyechara m anya ebe niile ma ebe akpa m ebe akpasụ m bịagbuo. Lecha anya tụlee lahụkpụ ya ụla. Ehụ na ọga m ụwụ Nze Azielomma emenwu ihe dị na ya. Biko onye na-atụrị bụ ụnụ ndị Ifite be anya na ndị mgbara be m. Biko na Oko niile gbara gburugburu ma ndị eziokwu ndị nna m ochie, biko tụnyere na m Ọzọ Azielomma na ọ emenwu ihe dị na ya. Biko na ejigo ayọwa na-abịa nwụchọwa mgbe ikpe m egbukwa ikpe. Biko ọga m Ọzọ Azielomma jee ka iji n'ikwere fụta. Biko Chukwu enye ya ka ya eme ihe dị na ya. Onye nna na onye ya bụ Obinna Ọfọbụike, onye ụmụ mkpọrọ Ọka Ifite Oko. Ana m azọ the post of PRO nke bụ Public Relation Officer. Nke unu mara na ọ bụ onye nnọchi anya, bụrụkwa the image representative of every organization. Ihe mere m ji wee sị na ọ bụ Azielomma ka m ga-anọ n'okpuru ya bụ dịka onye wepụtara obi wee chịa vileji ya, wee nụgasịra ihe niile nke o mere na vileji ya, wee fụda na mgbe a bịa na-agba katakata wee jee jụọ ya n'ịkpa nkata, wee kpọgasịra m ụfọdụ ife afa gosichaa m ebe ọ dị.
wee naruo wee chee echiche wee sị na onye maka m ga-eso wee jee ije a wee na-ayọkwa okobe anyị niile biko ka hapụ na asịrị bịa ka werekwa anyị ụnụ fụ nchọkwa nọmba ya enye ụnụ nọmba nke ehe agwara ha ịkpọọ ya na fon jụọ ya Nze Azielomma ọha na eze ụnụ anụna na ya ụnụ ahụkwu onye n'anya ọ na-ahụ anya m ụka nke ụnụ a sị na ntị dị anụ ibe dị anya ka okwu ata anaghị afọ isi aka abụọ ụlọ ọnụ anyị na onwe anyị anyị nwawa okenye ewee n'anya mara ọkachara acha mara na akachara na ujide dịka ndị oko ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi ndụmọdụ nji ada ụlọ na onye ụlọ onye na-agba ọkụ anaghị achụ oke egwurugwu n'idozi obodo on the youth build the youth ka ndị oyibo so build the nation ibe n'idozi obodo bụ youth ka ọ dị n'aka biko kwadonu onye ụnụ bụrụ nwere ibe ọbụghị anụwa m na ntị anụchara m bịa hụ n'anya maka onye enweghị ibe ọ na-alụ wa akpa gọọmenti ka ọ na-atụ onye onwe ejuru akwụ bụ ka ọ bịa jee ozi anyị wee na-asụ ibe dị na idozi oko youth bụ anyị niile n'aka ịnọ Lagos mee sure na ịnọ n'ụlọ wee so opi ya aka maka gidigidi wu ugwu eze ọ mmadụ ka eji aka ndewe mmadụ ka ndewe ego ekwughị ekwu biko ọzọ Azielomma egosile na ọwụ ofu nwa ka mmadụ 10 ya wụ anyị niile ji apị ịkwara ya aka maka ibe ibu n'obu ilulo onye bụ n'obu ahụghị anya anwụrụ anwụ ma ọ na o si bịa ma nkwuwa okwu ya ma eziokwu ya ọnwụ na-enye ya ezi nkwado ụmụakwụkwọ na ekpọrọ akwụ na ala dunu shọ na ọkwa onye nwere ibe ọ na-eme nọ n'ọchịchị ka afọ ibu ego n'ụkwụwa ọkwa nkọcha mụnwawa ogbu ọgụ lefri ka nna ọhụ nke eji akụ ngwachi ụnụ so kekeke amịrị ma onwe ụnụ onye tiworo m ugbu ọkwa ka etiworo ya be m onene sụ na chewezie bọsị nta sụ megonụ sụchụọ na were nchichi